na-adị udo wetara mmeri obodo udo ka mma udo ka mma udo ka mma udo ka mma ịfụnanya chọrọ udo ebe ịfụnanya dị ebe afọ udo na-adị udo wetara mmeri obodo mmụ Anambra steeti bụ anyị biko n'ụka ịchọwa n'udo maka na ebe ịfụnanya dị ebe afọ udo na-adị obodo Anambra steeti nke Jamaica gịnị bụ nsogbu anyị kedu ebe ịfụnanya jebele kedu ebe udo jebele kedu ebe ịfụnanya jebele ife dị njọ dị karịa banye onye lekwasị n'ọchịchị na Anambra steeti gbanye obodo ozuwo kebabe ya ụwa maka na ịfụnanya dịrọzio ma udo dịrọzio ma eziokwu dịrọzio n'obodo Anambra egwu anaghị eme elekshọn nwoke na nwaanyị mara posta n'ụzọ ọnwale mgbe mmadụ niile ga-achịsio biko na ụka ịchọba n'udo udo ka mma ka ịchọbazie n'udo maka na ebe ịfụnanya dị ebe ahụ udo na-adị udo wetara mmeri obodo elodo bụ mgbe eji banye na demokrasi mgbe arọ asatọ Naijiria nwere demokrasi ejele m Imo steeti obo onye chere ma mgbe arọ asatọ wee jebe Abia steeti obo onye chere ma mgbe arọ asatọ wee bata Enugu steeti obo onye chere ma mgbe arọ asatọ wee bata Ebonyi steeti obo onye chere ma mgbe arọ asatọ wee natazi Anambra n'ime arọ asatọ ahụ mmadụ ise echere Anambra ya awali mgbe mmadụ niile gachi gbado udo ka mma udo ka mma udo ka mma udo ka mma ịfụnanya chọrọ udo ebe ịfụnanya dị ebe afọ udo na-adị udo wetara mmeri obodo Emeka Moroko mụ na ndị egbom jelobe Peter Obi ka ịjụ anya ka ibe si aga na Anambra ọsịmụ gaba okirikiri gburugburu Anambra ife mụlụ ka nke ọlụva anyị wee kelee njem jebe anyị sitelu n'Ọka wegava gburugburu Anambra anyị bụ ụzọ bata n'ama General Hospital n'Ọka jụọ kedu ka ibe si aga basimu kene Peter Obi n'omela Amakụ Hospital ọ bụrụ University Teaching Hospital nke ndị obodo Anambra aka ọlụ Peter Obi anyị kwọọla ya aka anyị wee bata Government House ndozi bụrụ ndozi ụlọ bụrụ ụlọ Peter Obi mesịrị Government House ọ bụ na iwe dị iche adịgo anyị kwọọla ya aka anyị batazie na Anambra steeti Secretariat ụlọ kwụrụ ụlọ Peter lụrụ n'ebe ahụ ọ na-enye m aṅụrị oyibo Peter Obi Peter Okwute anyị wee kelee njem
na ABS Anambra Broadcasting Service wee jụọ ma kedu ka ibe si aga Basimu kene Peter Obi n'omeri ABS ọ bụrụ nọmba 1 anyị kwọle ya aka wee jụọ ndị rata kedu ka ibe si aga Basimu kene Peter Obi na Peter meriri ma bụrụ ndị ngala esie anyị kwọle ya aka anyị rapụzi ọka wee jebe Mgbakwu College of Agriculture nke Peter Obi lụrụ n'ime Mgbakwu ọ na-enye m aṅụrị anyị kwọle ya aka anyị arapụ Mgbakwu jebe ahịa mere mụ ndị ahịa mere mụ na-enwe aṅụrị Basimu kene Peter Obi n'ọlụ ọma na site na mụbaba ibite ọgbara bata Mgbakwu gbacha bụ ozikolota aka ọlụ Peter Obi anyị kwọle ya aka anyị were ma ya mere mụbata Anambra East Local Government anyị batala Muleri gbacha nọ na nwule na General Hospital nke Peter Obi lụrụ n'ebe ahụ nọ na-enye m aṅụrị anyị kwọle ya aka anyị batazi Anambra West anyị bata Mwezi Anam na bacha na amani elu na ndị otu Peter Obi abatago na site Mwezi Anam wee jere Mmịata n'ọbụzi ezipụta akọlụ Peter Obi anyị kwọle ya aka mana ndị Anambra West kwuru n'okwu si m gwụlọ ọra niile onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi anyị arapụ Anambra West wee jebe bata Ọnịsha ndị Ọnịsha nọ na-amụli si na ụzọ ba n'ime obodo niile dị n'ime Ọnịsha do na Peter Etego wee kolota anyị ga-ele Ozozie Stadium nke Peter Obi lụrụ n'ime Ọnịsha anyị kwọle ya aka gọọmenti lọji nke Peter lụrụ n'ime Ọnịsha ụlọ ọrụ maka stock exchange mancha bụ akọlụ Peter Obi kedụzi maka George's Motors mancha bụ akọlụ Peter Obi anyị kwọle ya aka Peter Obi Peter Obi Peter Okwute Peter Obi Peter Obi Peter Okwute Peter Obi Peter Obi Peter Okwute onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi Peter Obi melụ Annex Anambra Integrated Development Strategy moto kwuru moto ma ndị na-agba ugwu Awụsa ma ndị na-agba Lagos ma ndị na-agba Anambra ma ndị na-agba Enugu akọlụ Peter Obi anyị kwọle ya aka anyị ejeghị obodo dị n'iche n'iche anyị wee na-eketa akọlụ Peter Obi nwoke m bacha na-enye m aṅụrị Emeka Morocco na-aga m ekwu eziokwu for all sectors ma ụlọ ọgwụ ma ụlọ akwụkwọ okporo ụzọ dị mma akọlụ Peter Obi anyị kwọle ya aka ọkwanye bụ Peter Okwute ọ bụwalila Anambra aba mgbe bụ na anyị na-aza Home for All
na tata na Anambra State was the light of the nation ya wetele mmeghe obodo onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi anyị jelili ilu ọ bụrụ ubunyi n'obodo mgboze na Peter Obi gbalala ya bụ ugwu wee wanye ụzọ n'ime ndị ilu na-enwe anwụli anyị kụọla ya aka anyị ga-ele Ozozi briji Peter Obi gbalala n'ọgbọji anyị batala Orumba anyị abata ọgbọji anyị jesiri ejeozi Orumba site ọbụ bata ama ọkpala ezi ya abụla awala akọlụ Peter Obi anyị kwọlị ya aka oyimemeke Moroko elozokwenye ọdọ briji ọdọribe briji nke Peter Obi gba n'oke ajali na Orumba n'oke ajali na ọbụ banja bụ si ile dị mma akọlụ Peter Obi anyị kwọlị ya aka mana ihe wetara ibe ndị a Peter Obi n'ọlụ udo ka mma udo ka mma udo ka mma udo ka mma ịfụnanya chọrọ udo ebe ịfụnanya dị ebe ahụ udo ga-adị udo wetara mmeghe obodo ndị kọmishọna na Peter Obi gị ọlụ ọlụ maka na mmiri na-enyere uche aka onye asịrị jide ka oji nọ na-eme ihe dị m maka na etoghị egwu ụlọ egwu oweri n'oge gboo ụmụ Anambra ọ bụrụ n'oge egwu omume ka anyị nye Peter Obi ego ochiluwe mgbe arụ asatọ ka anyị ma na ibe dị iche ọ ga-adị His Excellency Mr. Peter Obi, a man of integrity, a man of transparency, a man of distinction. Carry go. Udo kama, udo kama, udo kama, udo kama. Ịfụnanya chọrọ udo, ebe ịfụnanya dị, ebe ahụ udo na-adị, udo wetara mmeghe obodo. Onye amamụ Peter Obi amam n'oge kedelu n'akwụkwọ nsọ onye Peter Okwute n'elu okwute ka ga-alụkwasị nzukọ ndị Anambra State ga-aga n'iru ma anyị kwadoro Peter Obi udo kama ịfụnanya chọrọ udo ebe ịfụnanya dị ebe ahụ udo ga-adị udo wetara mmeghe obodo ịjụ nwoke n'elu ụwa ọsị na anya ji ọbọ n'aka ịjụ nwaanyị n'elu ụwa ọsị na anya ji ọbọ n'aka ma ọ bụ ọmazị onye ji ya n'aka
Emeka Moroko n'ọnwala yiyo ma yo Peter Obi nwanne m Peter Obi jide ekwe ka iji na onye asịrị jide ka o ji nọ na-eme ire dị mma mana ana m ayọ gị site ụka wee bata Ọnịsha jọnshọn niile dị n'ụzọ site ụka wee jere bata Ọnịsha ka ọ bụ so ezigbo anyị site mkpọbata ukwuru na akụlụta dịrị Peter mekela anyị ebele lụọla anyị ụzọ Peter Obi Peter Obi Peter Okwute Peter Obi Peter Obi Peter Okwute Peter Obi Peter Obi Peter Okwute ndị ọrụ oyibo niile rancha na-enwe anwụli na bana n'ọgwụ ọnwa n'oge n'oge ndị pensioners niile rancha na-enwe anwụli na bana n'ọgwụ ọnwa n'oge n'oge ndị eze niile dị na Anambra steeti bụ anyị na rancha na-enwereli anwụli maka Peter Obi anyị kwọọla ya aka ndị P-Man Anambra Performing Musicians Association of Nigeria Anambra chapter anyị ncha na-enwe anwụli maka Peter Obi ibe ndị P-Man na-ekwu onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi udo ka mma udo ka mma udo ka mma udo ka mma ịfụnanya chọrọ udo ebe ịfụnanya dị ebe ahụ udo na-adị udo wetara mmeri obodo Chukwu ebele ka anyị na-ekpelu gị maka na ebe ịfụnanya dị ebe ahụ udo na-adị ụmụ Anambra steeti bụ anyị biko nụrụ ka anyị chọba n'udo ndị mkpi na-ekwe n'obodo Anambra anyị kedu ebe ịfụnanya jebele kedu ebe udo jebele kedu ebe ịfụnanya jebele ibe dị njọ ji wee kalịa ibe niile na-eme ndọrọ ndọrọ eji n'ụjọ na n'ọbụ onye ga-achịrị ka anyị chọbagodo ịfụnanya maka na ibe emela bọọbụ mgbasa maka na agbọ niile dị n'obodo Anambra steeti na obodo si n'ọbụ ebe ahụ gaba ga-ebi onye ga-etinye ọkpa n'ime Peter Obi Peter Obi onye ọma Peter Obi eto onye bụrụ ebu ọgwụ ebi n'oge gboo obodo dị n'iche n'iche na Anambra steeti banye bancha ketesi oke n'ọchịchị udo ka mma udo ka mma udo ka mma udo ka mma ịfụnanya chọrọ udo ebe ịfụnanya dị ebe ahụ udo ga-adị udo wetara mmeri obodo ka anyị rapụ tigbu ozugbo ka anyị rapụ tigbu ozugbo anyị kwụla oge onye na-azụ anyị na-ele ihe anya ome mma anyị kwale ya aka ome njọ anyị akọjọ ọnya obodo butezigbo nwa basị na ọ dị ka aba na-adị mana amụta kala ohere asị na ọ dị ka ndị
obi nkwunye si na ọ dị ka ndị bebe wee yiro na wee yiro nna oge ya n'ubi n'ọbịa udo udo ka mma udo udo ka mma udo udo ka mma udo udo ka mma ịfụnanya chọrọ udo ebe ịfụnanya dị ebe ahụ udo na-adị udo wetara mmeri obodo udo udo ka mma udo udo ka mma udo udo ka mma udo udo ka mma ịfụnanya chọrọ udo ebe ịfụnanya dị ebe ahụ udo na-adị udo wetara mmeri obodo udo udo ka mma udo udo ka mma udo udo ka mma udo